Ndewo deje okwu na okwu abụrụ ndị ịma na ndị be anyị bịara hụzie asị n'anya. Ana m ajụzi kedu ife mere anyị ji atụrụ onwe anyị asị. Anyị niile na-achụ ego. Anyị na-achụ ego maka gịnị? Asị ụmụ Igbo. Amaghị m na anyị na-ajụ onwe anyị question a. Anyị niile bụ ụmụ Igbo. Anyị bịa sị na anyị niile bụ ụmụ Igbo, Igbo bụ ofu. Anyị niile bụ ụmụ Igbo, Igbo bụ ofu. Kedu ihe Igbo ji wee bụrụ ofu? Maka na mụ nwa chetara na nna m gwara m, nwanne gị na-eji na-esu ya, ọ na-ana ị na-esu ya, ọ na-akpa ị na-akpa, ọ na-ebu ị na-ebu, ọ na-eri na-eri, ọ na-eti na-eti. Onye a mere na ife niile anyị na-eme mgbe anyị pere mpe, anyị na-eme ya dịka ofu. Anyị na-ayị onwe anyị. So na aghọtara m ihe kpatara nọ na ndị be anyị bịara jezie obodo oyibo. Ọtụtụ jere obodo oyibo wee mụta ife ndị ọcha. Instead of iwenatara anyị nwa, ha were ụzọ aghụghọ bịa na-anarakwa anyị nke anyị na-ewenata. Ana ọ bụrụ na abịazie na-agwa gị ihe mara, ọ na-adịghị ka na-akọ nna gị ọnụ ma ọ na-akọ gị ọnụ. That is why anyị ji wee sị na ka anyị hapụ ịgbara onwe anyị nkịtị ma ọ bụ ịghọrị onwe anyị. Ka anyị wepụtasị onwe anyị kwube nke bụ eziokwu, ka ndị ọchịchị anyị si achị anyị otu ha kwesịrị ịdị na-achị anyị. Ka ndị a niile na-achị anyị mana religion o, mana politics o, mana traditional rulers o, mana village o, mana youth o, mana ụmụada o, mana ụmụ ikorobịa o. Anyị ga-abụ ndị na-enyocha na ife ahụ ha na-eme, ha mụtara na Nigeria law, ka ha mụtara na traditional law, ka ha mụtara na Christianity law, ka ebe ha mụtara ife ha na-eme, kedu constitution ha ji eme ife a ha na-eme, ka anyị wee nebeghị ya anya, mana ọ bụ ife ga na-azọ ndị obodo, mana ọ bụ ife ga na-egbu ndị obodo. Onye a bụ ihe ndị otu anyị na-eti mkpu ya. Ị na-anya mụ nwa bịara obodo oyibo wee fụcha ka ndị be anyị si biri n'obodo oyibo, nwee sị mba mgbupụ asọ. Ndị be anyị bịa sị gị na ha believe na Kraịst, but ha na-eme ihe ndị otu Kraịst. Efuzi onye Igbo ha idea under Kraịst na-eme arụ dị iche iche. Ifuzi onye sị gị dat ya na-efe Chukwu, ya na-eso ụzọ Chukwu, ọ na-eme ihe ndị ụzọ ndị ọ na-akpọkwa asị, ọ sị na bụ ekwensu. Ịjụọ ndị mmadụ ihe eji wee bụ ihe eji abụ ndị otu Kraịst, ha kọwachara gị cheki agwa ha, cheki ka ha si eme, efu na ọbụrụkwa ihe ha kwuru ọka ha na-eme n'aka. Ihe a Biafra struggle, ha jupụtara ejupụta ebe a, na-atụrụ onwe ha sị, na-aghọrịrị onwe ha, na-egbu onwe ha. Ị bịa na politiks ndị Naijiria, ha na-aghọrị onwe ha, na-egbu onwe ha, na-emegide na-akasịsị onwe ha. Ị bịa na religion kwa bụ nke nna anyị ji wee nwere the last hope, nke bụ na ndị ga-azọ ụmụ ha. Because nna anyị mana o nwere mgbe ọ ga-abụ ruo ụmụazị furu ọhịa amafụzi ụzọ ha si bata. Right now our people nọ n'obodo oyibo na-achọzi ka ha nata nke taa ka nke echi, bịa dozie ebe anyị wute akụnụba ha kpatara na mba ofesi. Ọ bụrụ na Mbaka na Ebuka Obi na Ebube Mmụọ Nsọ na Odumeje wee bụrụzie ndị setiri bankị ha ga-eji wee na-amịkọrọ ndị be anyị ego n'obodo oyibo. Ha bịazie n'ụlọ ụka ha na-akọrọ anyị what is not even concern our problem of insecurity, our problem of hunger, our problem of maybe to clothe ourselves and behave like people that living in a civilized world. The same people abụ ndị anyị na-agwakwa kedu ihe anyị ji support ndị anyị mana ha na ha contribute na our economy, rather they are consuming. But ife ndị anyị na-ekọ ya bụ nchecha n'obi nwanne emere m experience. Ọ bụ na nsị gị na ihe ị na-eme na ọ dịrọ ma onye kụziri gị agwa iburu ebe anụ n'ụka, njụbazie gị na ọ bụ n'ụka nke nso wee jee wee na-aza Alexander ka ọ bụ n'ụka ọzọ. Ọ bụ na o nwere ọzọ ihibere gị gwa m, mana ọ bụrụ nke ahụ anyị niile ejikọrọ anyị ji akpọ onwe anyị Kristian,
then tell me ka m gwazie gị na o nwere ihe dị na Krisem amarọ tupu m egwe ngwa ndị be anyị na nke anyị kakwa m karịa nke ndị ọzọ, na ọ bụ na anyị were nke anyị enweghị onye nwere ike ịmara anyị aka ma Trump ma Putin o, because nke gị bụ nke gị, nke ha bụ nke ha. We need to go back to what we have and maintain it however we can manage it and live so that na anyị ga-arapụ ihe ndị ọcha ka ihe ndị ọcha rapụ anyị, because afụfụ anyị na-ata today, part of it is because of the agreement I make with ndị ọcha, and that agreement may expire in 2024, in 2014, because that agreement became in a Berlin at all, Berlin conference, and the Berlin conference in Germany ebe and me and my team, New Rangers Football Foundation Club, we are going to go to that Berlin conference. We have to write to German. They have to look on the issue of Nigeria and Biafra. They have to look for the issue of Igbo people and Yoruba and Hausa. They have to look to the issue of what is in the religion. All of them knows the agreement and the rules and regulations of how they run religion in their country. You cannot be supporting a country that is following the rules of the international community law. No country is supposed to be partner with a country that is destroying innocent citizens. And we all who claim that we are Christian, we are living in a country that's supposed to come on help on us. A country nwere ike sị ka ha ji maka gị nwa n'obodo a nwere akwụkwọ wee jezo ndị bụ n'obodo. Anyị nwasị na anyị bụ Kristian bụ ndị nke na-emere mmadụ ebere. Anyị sị na anyị bụ Kristian ndị nke na-enyere ndị mmadụ aka. Anyị sị na anyị bụ Kristian nke bụ na onwe ka o si akpa nwanne anyị maọbụ oyi anyị nyere ya aka gbaa mbọ fụ dat n'ihe a dịrị ya mma. Anyị bụ Kristian nke bụ dat na onwe onye tiri nwanne anyị ihe anyị agbaka aka tiwara onye ahụ ihe. Anyị bụ Kristian nke bụ na nwanne gị zọọ gị ọkụ iwere ọkpa mmadụ ya ntị. Anyị bụ Kristian nke bụ na nwanne gị kwuo eziokwu si anọ na-ayị ara. Anyị bụ Kristian nke bụ dat na ụmụnne anyị na-anwụsịsị ndị nke kabara obi wee na-ejekwa ọrụ ugbo, ha na-eje ọrụ ugbo a na-egbusisi ebe a na-asa anyị na Fulani whereby na enwere youth of Igbo land. What is the youth of Igbo land? Anyị nọ n'obodo oyibo why na ya chọrọ support our village youth securities? Why na ya ga support we can defend ourselves? Nigeria don't have right to tell us how much or how can we bring equipment to secure our land. We are here to help government if they cannot help themselves. That is why I na time abro time eji agbakọ na ekpe ekpere. Time abụ time anyị ga-eji wee gbakọ n'obodo anyị dị iche iche wee mara ka anyị ga-esi mara onwe anyị wee kọwagodo ihe na-eme anyị, because anyị kọwa ihe na-eme anyị wee fụzie ka anyị ga-esi save ihe na-eme anyị. So biko na ụmụnne m, onweghị onye anyị na-akọ ọnụ, bet ihe anyị na-ekwuzi kịta fat anyị na-ekwu. Ọ bụrụ na ị nụrụ ya taa ị ga-anụ echi, and ọ bụrụ na ị na-edere ndị international community anyị na-edere ha, because we need to set the record straight ka anyị nabata nwanne anyị nwoke bụ Oliego na Okego.